Adị m mma, daalụ rinne. Okay. Kịta anyị chọrọ ịna-anya n'ihe onyonyo gbasalụ obodo dị iche iche ndị Igbo si na ya wee pụta. So we want to look at different places we can find an Igbo man. Okay? Like here we are in Nigeria, we have different states. What are the various places we can find the indigenous people of Ndi Igbo? That is the documentary we want to look at now. Ọ bụ na anyị kilisia ife onyonyo a, anyị nwekwara ajụjụ dị iche iche anyị ga-ajụ ụmụ akwụkwọ anyị. Anyị na-asị unu tinye na anya, gbado na anya ọfụma ka unu kilie ife onyonyo a. Mgbe unu ga-ekilisi ya, onye nkụzi ya ajụ na ajụjụ kaba na-arụ ka unu fụkwa na unu ma egene na unu satara ya. Unu adị njikere? Ụmụ akwụkwọ, unu adị njikere? Ngwa biko tinye na anyị ife onyonyo a ka anyị kilie. Places we find Ndi Igbo. Ndi Igbo are primarily found in southeastern Nigeria, particularly states like Abia, Anambra, Ebonyi, Enugu, and Imo. Their territory also extends westward across the Niger River to areas in present-day Delta State. Minority Igbo communities can also be found in other Nigerian states, such as Benue State. Beyond Nigeria, Ndi Igbo have communities in Cameroon, Gabon, and Equatorial Guinea, where their cultural identity is maintained. Ndi Igbo are found in the United States of America, Europe, and other countries. This documentary is brought to you by Kpakpando Language Hall. Biko tinyekwa kenene ọzọ ka anyị kilita ya ọzọ. Let's watch it for the second time again before we proceed to the question and answering session. Places we find Ndi Igbo. Ndi Igbo are primarily found in southeastern Nigeria, particularly states like Abia, Anambra, Ebonyi, Enugu, and Imo. Their territory also extends westward across the Niger River to areas in present-day Delta State. Minority Igbo communities can also be found in other Nigerian states, such as Benue State. Beyond Nigeria, Ndi Igbo have communities in Cameroon, Gabon, and Equatorial Guinea, where their cultural identity is maintained. Ndi Igbo are found in the United States of America, Europe, and other countries. This documentary is brought to you by Kpakpando Language Hall. N'ezie Igbo amaka. I still love. N'ezie Igbo amaka. Aneji maka wee kwelu na unu ncha niile bụ ndị Igbo. Ọkwa ya? Ọkwa ya? Geenụ m ntị. Anyị na-enego anya ebe dị iche iche anyị na-afụ ndị Igbo. O nwere obere ajụjụ nwere ịjụ ụmụ akwụkwọ, unu na-ege ntị? Ajụjụ izizi bụ, o nwere n'ime unu ya agwanwu m steeti one ka ndị Igbo nọ na ya n'obodo Nigeria? Onye nwalụ asịsị ya wenye aka elu. Interpretation is, who can tell me the 5 major states occupied by Ndi Igbo in Nigeria as a country? Okay, ọ bụrụ na ịkụnye ọtọ ịgwa anyị afa gị tupu iweza ajụjụ a. Afa m bụ Wesochi. Imo. Anyị nwere Imo State. Anyị nwere Imo State, Anambra, Enugu, Abia, na
ngwa kụpụrụ na aka n'ọgbaligo